onye unu na-anụ ọnụ ya bụ Onyenweife Nwabunwanne Jideofor ọkụ na-enye ikpe and his double barrel sound of Africa. Anyị sị ka anyị nwere egwu a mee Anambra na oyi ọma mbala na olu n'Igbo na ụmụ Afrịka niile obi anwụle maka egwu Dubai ji bịa. Oyo oyo eko onye dị ọgọ nwee nwanne, onye dị ọgọ nwee nwanne, nnukwu mmadụ oke mmadụ, onye dị ọgọ nwee nwanne, oke mmadụ oke mmadụ, onye dị ọgọ nwee nwanne. Nnukwu mmadụ nnukwu mmadụ nnukwu mmadụ bụ ọka alụsị. Kero ndị aji ije obodo kwolo, ndị na-emela obodo mmanwụ. Oke mmadụ oke mmadụ, oke mmadụ bụ ọka alụsị. Akata aka ji ọzọ dị mgba, akata aka ji ọzọ dị mgba, ndị na-alụ ụlọ obodo ọlụ. Oke mmadụ oke mmadụ, oke mmadụ oke mmadụ. Kedu maka High Chief Uchenna Akịdị Ọnwụra, Akịdị Ogbu Igbo Evi, Ogbuevi kwụba aka ọtọ na anakwu ogbe. Nwabunwanne ekene gị o. Onye dị ọgọ nwee nwanne, onye dị ọgọ nwee nwanne, nwayọọ nwayọọ ka anyị ji abịa. Onye dị ọgọ nwee nwanne, nnukwu mmadụ bụ ọka alụsị. Kedu maka Chief Nwalupuakụ Amaechi Ogbuora mmadụ bụ ọnwụ, aka na-alụ ji, ezi nwanne Nwabunwanne o. Kene odozi akụ gị, ngozi ka nwaanyị ọma na masọ. Onye dị ọgọ nwee nwanne, onye dị ọgọ nwee nwanne, ndị anyị ji ije obodo kwolo, nwayọọ nwayọọ ka anyị ji abịa. Onye dị ọgọ nwee nwanne, Chief Edwin Chukwudinnacho, Chairman Chief Executive Edikris Nigeria Limited, ọnụmekenunu. Nwayọọ nwayọọ ka anyị ji abịa. Onye dị ọgọ nwee nwanne, onye dị ọgọ nwee nwanne. Kedu maka Ikechukwu Ọkọnkwo Ogolo, Eze Ọmọgọ, ezi nwanne Lat Ọkọnkwo Ogolo, Igbo Lida. Onye dị ọgọ nwee nwanne, nwayọọ nwayọọ
ka anyị ji abịa nnukwu mmadụ nnukwu mmadụ bụ ọka alụsị Aishif Sunday Chukwudiokonkwo odogwu na-epe mpe ọbala tule na-agwa ọbala ọra ezigbota nna m na Chiso kenelu m odozi akụ gị Madam Happy nwanyị ọma onye dị ọgọ nwee nwanne onye dị ọgọ nwee nwanne kedu maka Christian na Jideofor zọ okiri payapaya aka mele ọgọ ka anyị na-akpọ Director Okiri Nigeria Limited ọnụmekene unu onye dị ọgọ nwee nwanne nnukwu mmadụ bụ ọka alụsị nwayọọ nwayọọ ka anyị ji abịa nnukwu mmadụ bụ oke mmanwụ Chief Anthony ọnara agbata ojogwu ya Nwabunwanne gị n'unu asị m ka m nwere egwu a mee ụmụ oyi na ọma mbala obi anwụle maka na anwụle a na-atọ onye dị ọgọ nwee nwanne nnukwu mmadụ bụ ọka alụsị nwayọọ nwayọọ ka anyị ji abịa Chief Ignatius Ọnaranwike Ọmasụ Nigeria Limited ọbụnwa Igbo niile na-amụkọ ọnụ kenelu m ụdọji Ọnaranwike ụdọji na mmadụ adanwụ n'oge kedu maka ọnọ n'ikpe akụ Odigbo Ọnaranwike ndị bụ Ọnaranwike na mmadụ na ya onye dị ọgọ nwee nwanne onye dị ọgọ nwee nwanne nwayọọ nwayọọ ka anyị ji abịa onye dị ọgọ nwee nwanne nwayọọ nwayọọ ka anyị ji abịa Nweze Edwin Chike Dechie Nwodili Nwade Edwin odogwu na-epe mpe onye nwere ego bụ chi nwe obenye na ọ bụ mmadụ bụ chi mmadụ onye dị ọgọ nwee nwanne nwayọọ nwayọọ ka anyị ji aga Edwin ọkwa gị si m kenelu gị Basil mana eme ụda mkpa mgbede dị alọ onye dị ọgọ nwee nwanne onye dị ọgọ nwee nwanne o ji igbu ka ewu na-eso o nwelu mmadụ aka gwa onye ji ego nwayọọ nwayọọ ka anyị ji abịa onye dị ọgọ nwee nwanne oke mmadụ bụ ọka alụsị nnukwu mmadụ bụ oke mmadụ nnukwu mmadụ bụ ọka alụsị onye na-eme ka nsị eme onye ga-abụ ọyị mụ ezigbo ọyị ka ajọ nwanne nwayọọ nwayọọ ka anyị ji abịa kedu maka Elesi Ekemezi ezi nwanne Nwabunwanne Nwoje onye dị ọgọ nwee nwanne Emmanuel Ọfọmata Director Automatic Electronics n'ime Ọnịcha ezi nwa si Enugu na Nka na Orumba na Anambra steeti Nwabunwanne Ekenunu mmadụ bụ oke mmadụ onye dị ọgọ enwego nwanne ekpele nna ekpele unu niile
ibe dị mma n'otu unu niile n'ọkwa n'unu ka anyị ji bịa nnukwu mmadụ bụ ọka alụsị oke mmadụ onye dị ọgọ nwee nwanne nnukwu mmadụ ka anyị na-akpọ nnukwu mmadụ ndị anyị ji ije obodo kwụlụ ndị anyị ji ije obodo kwụlụ onye na-eme ọgọ ka chi na-emelụ onye na-eme ọgọ ka chi na-emelụ nnukwu mmadụ bụ ọka alụsị kedu maka onye bụ ọdịlọga eke Uchimele eze na nna onye adọ ọnụ m ekele unu onye dị ọgọ nwee nwanne nwayọọ nwayọọ ka anyị ji abịa ibe mene unu m ibe mene m ibe mene ndị na-etili ime egwu Tony Mejọ ka anyị na-akpọ Tony Mejọ ka anyị na-akpọ onye mele ọgọ lụọla anyị egwu a onye dị ọgọ nwee nwanne onye dị ọgọ nwee nwanne nwayọọ nwayọọ ka anyị ji abịa kedu maka ụbakọtọ udekwe udọgụ ike nga ezu na ọma mbala nnukwu mmadụ na igwe edo onye ọsọ aka na Kenya ọnụ m ekene maka onye dị ọgọ nwe nwanne ibu unu mere nwa bụ nwanne aka njibule ewu abịa onye dị ọgọ nwe nwanne nnukwu mmadụ ka anyị na-akpọ nwayọọ nwayọọ ka anyị ji abịa kedu maka Chinedu Michael Mgbakọ onye isi polisi erimili mgbere okebo kenelu m Augustine Edechie Nnalo ọnụ m ekele unu ka nkene Prince Tony Chinwoba Tony Masị ka anyị na-akpọ Tony Masị ka mụ na-akpọ ezigbo mmadụ ezigbo mmanwụ ọgaranya gola n'igolu n'ofu ngo ezi onye na-ega adị Ignetus Nwaju Mkpọ Nigeria Limited onye dị ọgọ nwee nwanne nnukwu mmadụ ka anyị na-ekwu ndị jeje obodo mụ na-akpọ ndị jeje mba ka mụ na-akpọ mmemene unu n'ibe mene m Chukwu ga-emekọ keke emidọnụ nwanne nke m emidọnụ obili n'udo ibe mene unu n'ibe mene m ndị anyị ji ije oboro okpolo ndị anyị ji ije oboro okpolo emidọnụ nwanne nke m gbagisi m kene onye achọ na mụ anịzọba eko ọtabili onye nwanne nnukwu mmadụ oke mmadụ bụ ọka alụsị oke mmadụ ka anyị na-akpọ ibe menu unu ma ibe mene m nwanne m Chinedu n'otu ọlụ ezọmọgọ nwanne nke m Kenneth bụ nwa ka nwa Kenneth bụ nwa ka nwa ezọmọgọ bụ nwa ka nwa
iji moto m ọgọ nwanne nke m Chairman Managing Director Ken Global Nigeria Limited Importer and Exporter nwayọ ka anyị ji abịa onye dị ọgọ nwee nwanne onye dị ọgọ nwee nwanne nwayọ ka anyị ji abịa nwayọ ka anyị ji abịa ibe nwa bụ eze nwanne m ibe nwa bụ eze nwanne nke m Igwe Samuel Nwabeze Igwe Nliji na Mwere Okebo Director Blessed Mobility Wire and Cable Electrical ndị na-eme ka nsi eme maka anyị ejikpe gbanwe bịa ememe n'ụlọ mmiri emenemo nnukwu mmadụ nnukwu alụsị Gabriel Chukwujekwu Anpe Gabriel Nwanikpe akụzo ụmụnna ilo na Tiana akụzo ụmụnna olembe ezi nwa ọbali shugbu aliali Nwabunwanne kenunu nnukwu mmadụ bụ oke mmanwụ nnukwu mmadụ ka anyị na-akpọ nnukwu mmadụ bụ oke alụsị Queen Ijeọma mee mma Okechukwu Adammụtakwa Akpaka Nwabunwanne kenunu nnukwu mmadụ bụ oke alụsị onye dị ọgọ nwee nwanne nwayọ ka anyị ji abịa na ndị na-alụ ụlọ obodo ọlụ unu ka na-akpọ ndị na-emela obodo mmanwụ ibe onye zuru ka ọ ga-eme ibe mena unu ibe menem maka onye dị ọgọ nwee nwanne kedu maka Chuwike Ezudo ezigbo Nwokoye na Mmojedike onye dị ọgọ nwee nwanne nwayọ ka anyị ji abịa onye dị ọgọ nwee nwanne ndị dị ọgọ ka anyị na-akpọ ibe mena unu ma ime mere ọ bụ nwanne kele unu niile nwayọ ka anyị ji abịa Dr. Anselm Onuora Mayor Anambra East Ọnụmekene Dr. Anselm Onuora Mayor Anambra East Local Government ndị na-alụ ụlọ obodo ọlụ unu ka na-akpọ ndị anyị ji ije obodo kwụlụ ndị na-emela obodo mmanwụ unu ka na-akpọ Nwabunwanne ekene onye dị ọgọ nwee nwanne ezigbo mmanwụ oke mmadụ bụ oke alụsị ibe mena unu ma ibe menem nwayọ ka anyị ji abịa ije
ije ije ije ije ije ije ije yeto ampe ampe ezigbo nwa m ochie dike nwanne nke mụ nwanne tọlụ nwanne ya n'elu ụwa Chief Sylvester Ikebụdị Jideofor nna m ndị nya na nna alụọ ụmụnna m mba na-evo alọyịọ onye dị ọgọ enwe nwanne ndị dị ọgọ ka mụ na-akpọ onye dị ọgọ nwee nwanne ndị dị ọgọ ka mụ na-achọ ndị na-alụ ụlọ obodo ọlụọ nnukwu mmadụ nnukwu alụsị kedu maka akpati onyemonye onye kwelede ịbọ kenelu m Ikemba nwaonye aka eze dibịa onye dị ọgọ nwee nwanne onye dị ọgọ nwee nwanne ndị anyị ji dị obodo kwụlụ Sylvester Nwudu aka ọbalị iche ka mụ na-akpọ Sylvester Udu aka ezi nwa na mmikwu anam Managing Director Silver Group of Company Udu Akas International ọnụmekenunu ndị na-alụ ụlọ obodo ọlụ unu ka na-akpọ ive melu na ome ive menem nwayọọ nwayọọ ka anyị ji abịa ọkụ na-enye ife na egwu na-abịa onye Chimeleze nya ka ọ ga-abụ onye isi polisi na ọmụ na-ekwu egwu ndị ji ọlụ oyibo egwu ndị ji ọlụ oyibo ụmụ mmadụ ka anyị na-ajazi ka anyị na-alụ ụlọ obodo ọlụ na ndị nwere obi ka anyị na-akpọ onye dị ọgọ nwee nwanne onye dị ọgọ nwee nwanne ndị nwere obi ka anyị na-akpọ onye dị ọgọ nwee nwanne ụmụ mmadụ bili n'udo John Ameke Nneke Igwe ọdọbụ bili n'udo Director Royal Signal Hotel Akwa Albat Izu Ani Ọcha Igwe ọdọbụ na Nneke ogene n'Igbo ka mbụ na-akpọ ogene Japan nwanne nke m Chukwudị Mmeze ka egwu na-agba Chukwudị Mmeze nwe ọgọ nkwọ na onye dị ọgọ enwego nwanne onye dị ọgọ nwee nwanne Chukwudị Mmeze ogene ndị Igbo ime Japan nwayọọ nwayọọ ka anyị ji abịa ndị anyị ji dị obodo kwụlụ Igbo gbana mụ nwanne nke mụ Sylvester nwa bụ nwanne Akeleme Igbo gbana mụ ka anyị na Sylvester nwa bụ nwanne Igbo gbana mụ na Ethiopia nwa nwanne kenunu ọya ka mụ Chizọba ọbata ife adị na n'ụka akata aka ji ọzọ dị mgba ndị nwere ego ka anyị na-ekwu o ji igwu ka ewu na-achọ akata aka ji ọzọ dị mgba kedu maka lọlọ Ugosimba Messi Chizọba ekene m Choice nwanyị ọma onye dị ọgọ nwee nwanne anwụle ka adọkọ nkwọ eze nwanyị udo ka na-ekwu
eze nwanyị udo anwụle ka dọkọ nkwọ. Kedu maka Emeka Nekwe ezi nwanne m na Spain onye dị ọgọ nwee nwanne oge ọrịa nwụdalọ onye ọma ọya ka m ego ji ọlụ chairman Ụbaka Mmụọba General onye nwe ọgọ nwee nwanne onye dị ọgọ nwee nwanne Eduwini nweze nwanne m amụlụ onye na-ego onye mmụọ chete onye dị ọgọ nwee nwanne Chukwu dị nwa akọ n'uche onye ọma Chukwu ana mụ ka mụ na-akpọ Ichukwu ana mụ obele n'udo ọkwa gị si m kenelu gị Honorable Dogala Nekwe Macp Gọvanọ Anamu Milena Alugo Member National Assembly House of Representatives Anambra East and West Nnabundu Nwokeke Okeke Zagbo ka mụ na-akpọ onye dị oge nwego nwanne onye dị ogo nwee nwanne nwayọọ nwayọọ ka anyị ji abịa nwayọọ nwayọọ ka anyị ji abịa mmụọ bụ nwa bụ nwanne ọkụ na-enyi ife abịago ibe mene unu m ibe mene m ibe mene unu m ibe mene m mụwa anaghị m ana ka nje ka m pụta n'egwu m nọ ka ya bịa ụwa ụmụnna m udo onye bịala ije gana mgbe ọ bụ nwa bụ nwanne ọ bụ na-enyi abịa ụmụnna m udo ka na-ekwu udo dịlụ unu niile mmụọba na m udo dịlụ unu niile ndị ọra m ọbịa bili n'udo ihe ọra bili n'udo ndị mmụzi amụ bili n'udo mmụdo ọrụ udo ka anyị na-ekwu ụmụ na-egwu obele n'udo nwe nwanna m obele n'udo ndị obodo eze udo ka anyị na ya udo dị n'ụlọ adịla anyị onye dị ọgọ nwee nwanne onye dị ọgọ nwee nwanne inwere okwu ka anyị na-akpọ onye dị ọgọ nwee nwanne ụmụ mmadụ obele n'udo